You no get money. Ị nwere ego. Your papa no get money. Your mama no get money. You come dey smoke colos. Ọ bụrụ na colos ahụ mgbe a gaala, ị na-achụgharịzi ndị mmadụ n'ime afịa. Poor man. Your papa no get money, your mama no get money. You dey follow people wey im papa and mama get money. Ọ bụrụ na ala gbaba fa, mpa fa na mma fa eduru fa jee obodo oyibo ga treat fa. Duru fa jee na psychia obodo oyibo, London psychia ga treat fa. Im mama build house, get everything, you follow them dey smoke. Gị nwa mpa gị na-enwere ego, ma gị na onwe gị enwere ego, ma ị pịta nwere ego, ị nweta nwere ego, ị na-ese colos. Once you don go run mad now, then you go dey pursue people for market. But all those people wey im papa and mama get money like this, if dem mad like this, dem papa and dem mama go carry dem go USA, go London, Poor man. Go treat them. But you wey dey for here, Nigeria, say Nigeria, you no get money.